ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo ihe anyị kụziri tata bụ what you should know about spiritual work. anyị wee kwuo na spiritual work to work largely depend on you. na ihe ya spiritualist na-eme bụ trying to intervene on your matters. na your spiritualist is like your attorney, is like your lawyer that is interceding, pleading with the judge to give you fair hearing or soft landing, or ka e wee ike discharge ya ga na quit. ịghọtara ya na onye nwa bụ ihe ọrụ mmụọ pụtara na from your own end gị nwa a na-arụrụ ọrụ ị ga-akọkwa arụ ka ịfụ na ya na your hands are clean, ka ọ ghara ịbụ mmadụ na-intercede na-asị biko si mere gị ebere na ime emezi ọzọ a na-ekwu na ọkọ mara ọnụ na nsị were okwu na okwu ya na-abụ wunye kwuo. ịghọtara ya so nke mbụ gbara ihe ọbụla ga-eme gị na-emegide mmadụ in all ramification nye nwere onye iji n'ala, maka na onwe onye iji n'ala na o ji mmadụ na ji onwe ya no matter the sacrifice e mere n'afa gị emesịa ya ọ bụrụ banza. ka m kwụsị ebe a. onwe ajụjụ ị nwere maọbụ na ị chọrọ ịwọchị nkụzi anyị full jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ wọchị ya. onwezi ajụjụ ị nwere maọbụ na ị chọrọ ka agbalụ gị afa miri emi send alụ meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. a sị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja emechaa na ọ ya epu ome. Udo dịrị ụnụ.